Igbo Okalakwu no we na kana ndị niile richly out to me, ndị niile kpọrọ m during the couple of these days. There are so many things happen. And make an end to limon bella. And make an ending in a believe in me. And make an didn't post about me. And they may negatively and they may positively. And America no nina. Come on over one nagolo novo. Otu afọ isi wee hwele m n'ihulu nke meleme ihulu nke na-emere eme you were water likes and followers abuki create here one negative impact. As I'm not money in the Hulu, I beg you who's equally go to her. After the massive love, I never believed that I have been I never believed that people can love me the way you guys show up to me. You guys show really up for me. How about I'm handling on my phone? You guys ever mention on my name? I saw a lot of posts. I saw a lot of comments. In every post, 60 to 70% of commenting of Weber is really giving me hope and making me to continue that thing good that you guys know me for. All my fans, all my lovers all over the world. One thing is certain. So many of you now complain, man, they put on phone. Say, mama, when you do to one, normally the post to a message the post to her. And honors the map, but I go delete the post. Maybe there's another one. This is life. That is how life is. That is how life is, my dear. Oh, if I'm a mother, Malonde Nani, if I'm a mother, Malonde Gapudolia. Abore Chekasioshi. Abore Mukasium. The Meji Moelen were when I can Ndio Bodo Mobe Bariam. Only Bariam Obona may follow my page. And make a Ndio Bodo Mobe Bariam.
Okwefuli ife ọbụla ị na-eme n'ụwa. Whatever thing you are doing in life, make sure that your good deeds they be from honor. I am giving it as an advice. Make sure na ezigbo okwu na-ekwu n'isi gị si bido tie n'ụlọ. Onwe ezigbo ihe ị chọrọ imelụ ndị mmadụ bidota na be gị, bidota na be nna gị, n'obodo nna gị. Achọrọ m ike na Igbo arịa m. Chọọ ka mgba ngị bụ onye ọbụla malụ onye Igbo arịa m ọbụla. Ka ike n'elu mụva. Onye Igbo arịa m ọbụla ịma. Kene ịkpọ ọnya, ike na-enye si ya ifefa mee n'isi mmiri Eweilo. Kenelu mụva. Onye Igbo arịa m ọbụla ịma ma ngị na ya bụ nebo. Ka iji nọmbịa, ịma na onye Igbo arịa m ka ọ bụ. Onye na phone si ya na ị na-ekenye ya na mbọba agba n'isi mmiri Eweilo. Amara m n'obodo m fụrụ m n'ọdị anya. Ama m na Igbo arịa m be nna m fụrụ m n'anya until na ife anụ nwa wee mee. Chinanya kọntroluo noise na-eme ebe a. Ama m na obodo m fụrụ m n'anya. Ama m nwere afịa obodo gị na-azụ na be unu. O nwere nnukwu afịa obodo gị na-azụ. Ọ bụ na nwere afịa obodo gị na-azụ, kọmentị godi ya kada afịa obodo gị na-azụ, ka afịa eji mara obodo gị. Kedu nnukwu afịa eji mara obodo gị? Ka ebe nwee ike imenwu na be unu. Ụfọdụ si na Nkwọ, ụfọdụ si na Eke, ụfọdụ si na Oye, ụfọdụ si na Afọ. Ịmakwa otu afịa unu si azụ, onwe ihe nwee ike imenwu n'ụwa. Mbọsị Eke eji azụ afịa ka afịa obodo gị azụ na. Onwe ife nwee ike imenwu. Onwe ife nwee ike imenwu n'ụwa mbọsị a na-azụ afịa obodo gị ka afịa ada azụ na. This is my testimony. This is my testimony. Obodo m be Igbo arịa m gbasara afịa. Ibe niile nọ n'afịa na. The other day, ndị udo ga-achị bịalụ na be m. Mbọsị ya bụ Eke be anyị gbasa. Can you see the love? Can you see the love? Obodo m kwuo ekwe zabi izu n'ike. Can you see the love? Can you understand it? Wee gị me understand. Na nnukwu afịa na-azụ n'obodo gị gbasa. This is one of the things. If I be less among the whole thing in the family. If I be one of the things, nji maka ya wee sị gị onye Igbo arịa m ọbụla ịfụrụ. Ịkpọ ọnya ike n'elu m ya. Ịkpọ ọnya ike n'elu m ya. Ana m ekene unu niile. Ana m ekene all my fans. That day m pụta anụrụ m na elili olili na relief. Ndị relief. I am greeting all of you
ana m na ada dị mpụta na ndị relief busi mmanya na-aṅụ mgbe ekwu ochie ka mgbe ekwu ọfụ ma ndị main market ma ndị building onwegwu ife mmere fa not the love building material busili mmanya na-aṅụ n'isi m na m pụtara ndị relief busie mmanya na-aṅụ n'isi m ndị nke a bụ ndị akpọ m na fon zukọ m vidio ha ebe e busili mmanya gas nọdụ wonka na-atụ mmanya na-aṅụ n'isi m na m pụtara ndị South Africa ga-abụkwa nke ụmụ sọbalị iche ọ bụkwa ụmụ sọbalị just fans fa atụsịa mmanya a na-aṅụ n'isi m and so many other people even nke a bụ ndị nke nje amụlụ vidio be ndị nke nje amụlụ vidio be ọ na-abụ ife mma mmadụ ọmalụ ka ọnwụ ya ga-adị ọmalụ ndị ọnwụ ya ga-ewute amalụgo m na ọ bụ na m anwụọ taa amalụgo m ndị ọ ga-ewute ana m ekene unu kedu ebe m ibe a ana m ekene unu niile ndị Jakarta Indonesia ndị Indonesia celebrated me my returning back. So many other countries celebrated me. Who am I? Kedu onye mbodo? Onye dị ka mbọ. Agbata oyi wụrụ m n'arụ. Adị m very very sorry na m apụtara on time ịbịa kene unu ekene. Adị m very very sorry. Anyị adịghị ekwu okwu nke ụmụ sọbalị na nke ụmụ sọbalị dịbagala onwe iche na nke anụ nwa bụ fans nke ụmụ sọbalị dịgodulu onwe iche. Ana m ekene unu niile gbalụ mbọ ma maazị dibịa ofu nwa amụrụ na Nando gba egbe ofu nwa ka nwa n'eli maazị dibịa ekenele m uchi ụwa ekenele m so many of you ekenele m all the bloggers that posted negatively or positively for my sake. Ekenele m unu niile kama na mmụọ na-ekwulu sikwa otu anyị si wee kwuolu m okwuolu mmụọ na anụlụ ọgụ sikwa otu anyị si wee nụalụ m ọgụ nụalụ gị ọgụ. The love unu gosili m egwu m na ụdị nsogbu sọlị anya bụlụ na nsogbu anyị adakwasị gị ọ dakwasịgodo gị ya afọ onye ya azọ gị otu nsi wee fọ onye ya azọ m. Kọlụ si n'enu si n'ala kọlụ si n'enu si n'ala ndị na-amara m bịara ịma m maka ụdị kọlụ fa na-aza ndị na-amara m bịalụ kaba malụ maka ụdị kọlụ fa na-aza. Many of these people follow the call ama m fa. Ana m ekene unu niile maka this is where we met and this is the only place I can show appreciation. I am so thankful. I am very very thankful to you guys. Call Usinelu Sinana, Sine above, see from outside. International government. Call Usinelu Sinana. And make a noon. Ụfọdụ na-asị ka dịbe nke eji wee dị iche, kedụ ihe nke eji wee dị iche, nke mụ dị iche maka chi mụ ka nke mụ dị iche. Ọ bụrụkwa maka na aka m dị ọcha o. Ọ bụrụkwa maka aka m dị ọcha. Onwe ndị aka ba dị ọcha ba nọ na prison yard.
mana onye welu mmadụ ka onye wele ego. Asụ na ọ bụrụ uche na-aka uche na ọchị na-aka chi. Ana m ekene unu. Ana m ekene unu. Chukwu gozie gị. Chukwu gozie gị. Chukwu gozie gị. Ebe ọbụla ị nọ, Chukwu gozie gị. Mmaji pụrụ mmaji. Mbụ ịgbalụ m, Chukwu gbalụ gị ya. Anyị na-ayọkwa. Ọ bụ na o nwere ụzọ ọbụla nsị na wee mejọ gị na dị soshal midia, eji m ohere nwa na-ayọ gị gbaalụ m. Ndị be anyị sị na ọ na-abụ egbuo maka iwo enye nye maka o siri isi. Ọ bụ na o nwere nobody is above mistake. Nobody is above mistake. O nwere onye nyebele ike ya ka ada abụ na nsị. Ana m ekene gị sị gị na ọ ya adịla gị mma. Ebe ọma meelụ gị n'aba Chukwu na ndị a ise. Eji m ohere nwa wee na-asị gị ka ikesa ozi a.